A na-akpọ gị Chikalan, ka a na-akpọ gị Lakachin, ka a na-akpọ gị Karachika. Achọghị m ịma ihe ị bụ. Listen, let me tell you. Ịma na eziokwu na-afụ ụfụ na-arụ. Eziokwu na-afụ ụfụ na-arụ. Si ee, anyị egwuo na mmiri nta, gwuo mmiri ukwu. Ọ bụrụ mmiri dị n'okwuchi bọtụrụ ga-eri m. Chikalan, so ị na-atụ ụjọ, ọ na-ewe gị iwe ma aka ọlụọ gị out. Mana January 28, January niile, you were busy calling out everybody ọbụla ịfụ na social media. Ịkpọrọ onye, ịkpọrọ onye, ịkpọrọ onye, ịkpọrọ onye. So mgbe ị na-akpọrọ ya, ị mabụ na ọ na-afụ ụfụ na-arụ. Ma mgbe ị na-akpọrọ ma Ebuka Obi and other people, so ọ na-afụrụ gị ụfụ na-arụ. Abi njọs mee gị obere expose. Ife imere bụ ịkpọ onye, ịkpọ onye a. A lot of people, even ba to the extent that people na-emere expect na-akpọ m na phone, na-enye m threatening message and the voice note, na-sendịrị message of threat. Chikalan, let me tell you, ka ịma nke a, ị mara nke ọzọ. Ka ịma nke a, ee, Chikalan, ị mara nke ọzọ. Ife m kwuru, ọ bụ na asị, bịa defend onwe gị, bịa kwuo na ihe kwuru bụ asị. Chikalan, Crocodile ọ chụkwara gị ọsọ na mmiri, ka ọ bụ na ọ chụrụ gị ọsọ? The answer is pure yes. Ebe i jere ịchụ àjà ihe mmiri, o ị na-efili ka ị ka mụnwa si wee mara. Ee, ịnọkọta na-ajụ FBI ka ego si wee mara. So mgbe ị bịara chụsịa dị àjà, ị mara na ndị ị kọrọ na akụkọ ọbụla a kọrọ mmadụ na akụkọ ahụ abụrụ secret, na ndị ọbụla ị kọrọ na akụkọ a mechara baa m ntị. Mgbe ị na-akọwa etu isi gbaa ọsọ ebe nyere ịchụ àjà, bukọrọsị àjà na ngwongwo na ngwongwo unu jere ịchụ àjà, Crocodile wee si na mmiri wee pịanye ọdụ, pịawa pịawa elu àjà unu na-achụ, i wee fopụ ọsọ. Ebe ka ya iPhone dị ọrụ ọzọ onye ị kọrọ ka unu na-abụsị mechazie gachiazi ya azụ ebe jere ịchọ ya iPhone, wee kpọbazie nọmba, wee fụ phone ebe ọ dara n'akụ ime ọhịa na-arị ngị. So nna, ee, I don't know why you are just busy deceiving yourself. Crocodile pụtara iti, ịgbapụ ọsọ na-eti "Jesus, Jesus, Jesus". So Jesus is real in your own side, mana ị pụtara na Facebook na-ekwu chọ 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 chọ, ịkparị onye, ịkparị onye, ịkparị onye, ịkparị onye a. Onye ọzọ nọ expose gị, ị bịazi kpọkasịba ndị mmadụ, all your friends, ka ị mara onye nyere ji ebe information o ji wee mata na Crocodile pịawara unu azụ, chọrọ ịpịawa gị, ịpịawa gị afọ ọkpa. Gosi anyị ikpere ọkpa gị ebe ị dara ada, ichibara ahụ, ị na-agba ọsọ. Ị mara na ihe ọkpa ọbụla na-aga warawara, anya na-aga warawara na afụ ya. Ọkpa ọbụla na-aga waka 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 waka, anya na-aga wara. Amam onye bụ before do I know you? Amara m onye bụ ọrụ onye ị kọrọ na lodge n'Ọka bụ your friend na-emekwa ihe ndị ọgbanje. Ọrụ nya bịa kọrọ somebody, somebody wee kọrọ o, wee bara ntị jee park mmecha nsị ya n'ime mee investigation, ọ bụrụ eziokwu. Mgbe ị na-agba ọsọ Crocodile, ị na-eti "Jesus, Jesus". The same Jesus you call scam, the same Jesus ị kwuru na ọ bụ nke a bụrụ nke ọzọ. Ihe bụ na bụ Jesus ọ bụ na na-evideo that event, that scene, na na-evideo evideo a ga-atụ the video. Mana ịmago na you no go gree video ife mere gịnị, because na ịma na video na a ga-eji esewa gị azụ. Ọ bụ na asị ka m na-ekwu, Chikalan, pụta na Facebook kwuo na ihe ji ebe a na-ekwu bụ asị. Crocodile ọ chụrụ gị ọsọ, gị na eze nwaanyị gị gara gị rutere ịchụ àjà mmiri January, January first week of January, unu jere ime monthly sacrifice for the year. Gwa ụwa niile ihe ị na-arụ. Ị na-aza Chikalan. Adọkwara m o, adọkwara m, adọna m, adọna m. You send there more people to call me on phone again and threaten me with unknown number. Chikalan, ee, enwe m okwu. Kwari onwe gị ugwu, kwari onwe gị ugwu, kwari onwe gị ugwu.